Mbaka bonyi izi butere ATM na adoration. Maka Chukwu okike abịa. Ntu asị ma na runa. Buru ATM bịa na adoration gba. Si nwa Chukwu bịa piria. Ka ihe enye Jesu. Ya piria ka inye Jesu na-eme ofu mkpụrụ aka ụta. Na-etu ya daddy ayo. Ayo mam no nticha ka na-eticha m. My people, it don't happen again. It don't settle. No be small matter. Oh, make una carry una jokote sit down. It don't happen again. It don't boss. This video so they come from Mathias Ezeaku for. My people, not be small something. On I know say Mathias Ezeaku he released song of Ndioka made the chegare. My people, not be small matter. Now I can't dey grand again. As I dey talk to now, Mathias Ezeaku don't shoot the video of Ndioka chegare. Now. He dey tell us say the person wey carry MTN come that time when MTN network take come out say na Reverend Ejike Mbaka. No be small something, my people. Many things wey he talk for inside this video. My people, if you be person wey still dey bear laugh, you know if you bear the laugh finish. As I cross this video, my people, I was choctolize. I say like seriously, this one he tie wrapper. He wear concord shoe, not be small concord shoe. Now he wear, my people. May you not come be say I too talk. I go leave una. Mona for hear everything for the horses mouth, my people. As it dey hot, enough it cold. Make una regade. Ndo catch area life and direct. We are unstoppable. We must continue. Consistency matters. Hey, hapo. Ndo catch no so hanwa ma. Hey, black and white agba chinyere ya ka eno aga mara. Ya ino zina bomba to bomba. Obere ga ya agụkwara arọbụ na agụ egwu. Gụọlụ omenala egwu. Omenala boko osimiri. Omenala Igbo boko osimiri. Onye bato nwere onwe ya. Ya ino bomba to bomba. Ndị achọ ime mi na eme anya eburu oru ima nwezo n'okwu na be nna gị. Ọ bụ ọnụnụ na condom ihe ọjọọ na-eme anyị. Unu kwesị stand for justice. No n'etiti masses and government. Government maybe ihe ọjọọ na-agwa. Nke a bụ na-ekwensu ha bịara ịnụsọ ọgụ. As a warrior, spiritual warrior. Asị na ha na-anụ spiritual battle. Spiritual battle ebe. Onwe gụrụ school ebe a spiritual. Onwe gụrụ akwụkwọ spiritual ebe. Anyị nwa gbara ya spiritual. Agba mbọ physical na-ebu mmiri agbago na 4-3 dekin every day. Sa moto na abụ flat boot ọga ma ebu every day. Life, a na-eshoot ya life ka anyị nọ na-eshoot ya life and direct. O mere oge the video ya apụta. Ụmụ Igbo mere anyị ga-atabuzi onwe anyị n'afọ. Anyị gụchaa akwụkwọ ọrụ adọrọ. Ifụkwa na indọstrị adọrọ isi anyị mebe ekpere ka Jizọs nye anyị ọrụ. Jizọs anyela anyị ọrụ rapụ ụmụnna anyị ndọzọ ha na-erepịa ọhụrụ. Ọ dị mma. Ọ dịghị mma. Oke nyiri akwa nene chegoda akwa ndị m chi. Akwa na m kwadoro ọfụma. Chena na-egwe. Ọ ka na-asị m pakeji akwa nwe ndị ọ na-asị m pakeji ọfụma. Mụ na m kwadoro ọfụma. Omana mazi, before it now, for la kwa na bo obia. Mama jinga bo. Unu to office ga che, me che ya usal menstrual. Anwe konzi suit ay goro mbo wanji mere mmadu best man. We were the team by me mu go. One boy from dodog maka na. Si makwa no konzi suit ga yi ya. Bambuka. Ka agbada. Ngwụrụ nke ọ gwara na-emetụta ma n'ikpe na-emetụ n'ọkpa ndị ụka ose etie
sọsọ nwa maka ịsa agụ egwu na-akpara anyị egwu n'ogide saị n'isi Enugu steeti na-abata Ọnịcha ewere nightmare wee gbaa gị egbe ọbara n'inwere odechi adọga mgbe ibe na egwu a kịta ị na-akpọ ị na-anụ reality ị na-anụ eziokwu n'ogide gụọla anyị egwu si anyị na enwere nwaanyị na-achị nwa ọchịagha abalị ịtọ marụcha taim eji egbu egbe Mbaka n'ogide si gị ma prọd onye mgbe ọ tụrụ na anụ saụndụ egbe Mbaka n'ogide egwu anyị na-agbakwa anyị egbe na baịbụl awọrụ mgbọ ewesi tinye search yourself bụ nte ọsọ etigo gasị were ya eyi unu ji ya eyi ụmụ ọdịnala unu ji ya zọbanị ya ijele eyi agbara nzọ ya egwu karịsịa mana onwe nwanne anyị ji ụgwọ nwanne anyị ji ogologo ya ịmọzinye ogologo ya ọgwụta nse vidiyo a ka ndị ekpere sikwa vidio nke nwee miracle ha ji evidio nke Zion o ji miracle evidio nke ọ reality mụ na my bocha my waiting governor honorable Manugi. I need teacher and I continuously here. But I by studio I balance and I say no to go no call. No to go Muputawasi. And I will buy. I go say why in a government deny life factor industry. Very simple. No churches. Oh, but they were going to get a factory now. Yeah, people all. I'm on a tight and a go private jet. Kidney problem. You see, no one American one will not send them poison. And you go live oil. Olive oil. None make. Oh, free. I just over there, but one man on your charge a plantain. Kine has none of war. Oh, them that one I in a when you a cost now. Now, cross the law on a bunya go. You don't make it up. You're double. You may stop going out. I'll be back. I walk. Yeah, Odumeje for any working. Bamo Gupiana. Mbama yuko badazi na ngoke. Okay, buchekwa. Onya na azaza buwegu. What is it? Okay, buchekwa na mo. Okay, buchekwa na. Over 2 days ngoke mother to mura polo. Kiaga. I was on pass or say if let's say better but to na go take. Onye ri be niki na ego. Egi Holy Ghost. I'm gonna say better. Jesus need the ego stadium. All like ego. Marapo Ponya Muslim or richest man in Nigeria. Dangote. Was him with a guy rich and no good luck, Jonathan. G by opportunity whereby. Of Jesus and only work when he's somewhere. Wona no bossy, no good luck, bad luck. Jesus Rapai. Jesus Rapai in Janin and Bella Mamu and a jet block rose. If one web when block rose are in issue. Teacher, teacher, come on and up you got teacher. I would take food go now you work not apostle. Mbaka Boni is ATM na adoration. Maka Chukwu Kikabia. Ntu ansimana runa. Bura ATM bia na adoration. Si nwa Chukwu bia piria. Ki yenye Jesu. Ya piria ki yenye Jesu na emofu mkpula kota. Na etu ya daddy.
Daddy, yeah, ma'am, no, teacher can teach him. Broad day robbery. Umi by a mousy. Eba me pela qualafa. Well in the madonolo. Unda na roll a benny does a better prosperity. Maka went a goal. And then Mbaka man met you factors and then I roll a baby. Other possible. But so na manager qualafa, butcher qualafa. We Mbaka try no. I gonna if industry come automatically no job and which is no was a direction. Yes, now. If we get Yes. the guy Malaysia. Nde mega ife iguchala akwati nweta holu all government jigo mo nwanne gi kechiri gi nwo nwanne gi kechiri gi bia na join no mena na buzi ezo ka inwe force onwe ihe chori your government ejekwuru fa obu na ị ga-alala ya lalu na government house na ha ma mgbagbuchu mmadụ niile once yantago biko na ụmụnne m na ya tagwa afuri nne No will of God. See no will of God. See no will of God. No will of God. Will of God, Eji. Will of God, mana battery again. Will of APC. Will of APC na PDP again. I say no will of God. Mana battery phone go nyo. Ije kunye anoko. Otumsa kunye nkem. Na mambuzi will of God ka yari kunye nkegi. Ka obulu somo na kunye. Otumsa charge phone ka the richest person when Nigeria sa charge phone. Kezi miracle na emeri. Ebe na nwere miracle na emeri amazi. Ya do format. Na eri anyị. Onwe ihe a na-eme eti ihe na komkom ito eme yoto asị mepe nke nọ n'imi ndị ari m jaja na new pass nje ọdị m ka n'ime nke aka je ngwe na-edi komkom ọ bụrụ empty ọsị m tie kwa ọsọ ọga m si m je egote center boat na new pass we boat mezi scan mgbe mbịa boy ọfụ ntie kwa ọzọ oriche m 200 ọga m nyere body ata n'iru new pass mamiri apụọ m na-eji bụrụ nwoke mamiri ọkụ maka ma m na ọga m egbu m egbu na-adị nzi ya ekwe m 200 naira m ya nye m ya tiwe mkpu ama m na ihe nne ebe a bụ ndị otu ife ndị akụrụ m kpoo nke ọzọzi ya were ego anyị obere nwa na ọ na-emebiri ha ọrụ ndị a na-erikwu ya ebe ahụ na ha erighị ya o na ha erighị ọ ndị otu mgbe nchọpụta na adoration asị ndị 1 million pụtawa na ndị a na-ebu ụzọ apụta mmadụ 4-5 bụ ndị otu ha ndị otu yes o motivate emugus kedu Jizọs ji 1 million na-eme wee na anyị nwere free school under church apart from nwoke Port Harcourt kedu free school ọzọ anyị nwere na Igbo under church one ka ha dị anyị weta na anyị katọlik n'obodo anyị kwesịrị nọ n'obodo bụrụ ihe anyị nọrọ na katọlik obodo anyị rụta free school for the poor youth nọta nshi otu agbala nze nọ katọlik dị be nna gasị gị weta 5,000 ka sọpọtụ ụmụ akwụkwọ ị ga-agwụ ya how many guys ka unu as youth na bụ na anyị agụtụ ya mgbe anyị youth tọrọ 5,000 fụ na ụmụaka niile nọ na village ya na-eji akwụkwọ free of charge. Without government again. When we Igbo youth teach government. So each village were now close to 3 Catholic church, 2 or 3 Anglican church. If they start, yes, if they start putting up their strength together, two branches. Oh no, when you have formation. Now the politics get up na APC in ward. Yes. Ward ni na ward, see na ward, but na local government. All your politics. Yes. Church is from village. Where Batana diocese. So if church want to change things, they will change. They will change things. Then we go structure. Then we have structure. Standard one. Every time when we politics, time for politics, government will go to them. They go to church. How we structure. If on a Sawo Olu Jerusalem, Hana wale na government of the bishop, give you the jeep and government.